na gurebe egwu egwu anyị ebienu na agwụ egwu abala maka na ọ dịghị oge adị m n'ụwa na agwụla na mbara egwu obere ụmụ rumu anaghị achọ ma agwa aga ọrụ ya egwu ka anyị ka na gurebe egwu ka anyị ji ebienu una ụlịa anyị ụmụ obodo m owe egwu ka anyị bụ nwaanyị ebienu egwu ka anyị ji egoli enu anyị egwu ka anyị ji eli olili egwu anyị ji atụla aka anyị una ụlịa mkpọ na-enwe na-etu ododo gwa ma ọba agụ ndege n'ime egwu mbele m anyị ebugoro egwu weleba na-akwụ n'ama ọra na-egeli egwe ọra na-akwado ndị be anyị n'ọdụ nwoke adị m n'ụwa na-akwụla na mbara egwu m anyị na-agwata egwu agwata egwu bụ agara aka m gbana ibe ya metụ mmibe ndị bachi agbagotele m na mụ nọ na egwu ọnwa anyị bịala egwu ọnwa chụdị nwanne m ọ gwana gị bịalili be m wee kpọọ m sị m obi abịaghị ọ bụ ntụ ọ bụ gị bịalibe m anyị ụmụ obodo m dịka ụmụ na-akwala ọnụ m bụ na abụgo ibe egwu mkpele m tuje owu mebi nwanne Sọnde gbaga agba onye yọrọla mme kelele m nwanne gochara ke nwanne m obere nwa nwere obi eleba na mmadụ ga-ebi enu mmadụ ga-eji kalụsịa mmadụ ga-eji ebi enu ọkwa na mmadụ bụ na ya zụrụ na ahịa ụmụ obodo mụnwe ahịa ụmụ obodo mụ na odu oge adị m n'ụwa nnebele enu m egwu ka mụ na agwụla ụmụ obodo na abụghị ọmụ nwanne bụ chore chode nwanne tụmodowe mmụọba onye mmiri nwoke ebe isi bi enu gị ihe bụrụ m chi m ụzọ nwanne ma ndị ọzọ akwa nwanne m ọzọ bụ onye aka na mmụọba ama ndị nwanne m asala agwụ bebe ehi na ebiri ebe na abụla anyị na-akwadorobe egwu mgbọsị na anyị nọ n'ebe anyị na-eli oke olili ọkalịa na ebe aka bebi nwanne m tie m mmanwụ wee weta na ahụ dị n'ọkọlọbịa na awalịa tuje ugwu m ogbugo nwanne m ogbugo pirika nye bụ obodo ebigo nwanne m ndị anyị sacho ebido enu anyị ndị anyị nchazi eli oke olili nye bụ aka mela ọkụ nwanne m o meliko okwe nlozo na anụlịa nye bụ aka mere ọkụ nwanne onye mmịata obodo eze nwanne m ebe osi bi enu nye bụ nwanne samosamkpo odogwu onye mmịata obodo eze nwanne m ndị be anyị na anyị mara ka anyị eme n'ụwa ndị be anyị n'enu ebukekweni na anụlịa onye na-ebi enu enye awụnye aka ọtọ n'enu ebukeweni emu obodo mụnwe maọbụ achụrụ nwanne tụmadogwe mmụọba agwụ wee zebiri ọnne m eze mbiri ọba dị egwu odogwe mmụọba nwanne onye ji aka onye mmiri kpọ nwoke na ọmụ nọ na egwu ọnwa ahụ nwanne m eleba ya na amụrụ ka ya emenu nne m anyị na-enu bụ uke kweni ahịa ụmụ obodo m nwanne tụ nwanne m odogwu chijọ ka nwanne m odogwu chijọ odogwu jokebike nwanne m jokebike odogwu nye bụ nwanne chore chore ebilo nwọba egwu mmụọba na abụghị ọmụ n'egwu ọnwa anyị abịaghị egwu nwanne anyị na-eti egwu nwe ọdụnụ ka egwu m ụlọ nwanne m ka nna ajụ Anambra anyị ụmụ obodo m n'ọdụ oge ala m n'ụkwa mgbalụbịa be ebido egwu nwanne m anyị mgbozi chikele mmadụ nwanne m ka okele iwe ya bụrụ uche mma nwanne m onye mmụọla mme
nyabo nwanne tuye nwanne tuye wu emwala me anyị nọ na egwu ọnwa chukwu aka chukwu nyabo onwe mara nwanne m aka melọgọ nwanne m oji nwanne m ọgụ na ụlọ IS Nigeria currency korogwu na mmanwụ n'aka na ụlọ IS Nigeria currency nwanne m onogwu ya gwa mmanwụ n'aka elebanye na nwa wele obi ome ihe dị ike obi ka eji eli ego enụlịa wale eto mana dodo we mo ba go na anyị nọ na mmanwụ chọtụ nwanne m ọkwa nya kpọrọ m mba bịa ọrụ nya kpọrọ m mba gbalọba bịa aga m elọgọ nwanne m tuwu ya gbagwu ume enụlịa ebele nwanne m otu nwanne m ebe mmibe gị luru ihe lu ya nwe kalụsịa nwanne m mmadụ ga-eji aka nwanne m ịnụlịa anyị nwebere mụ n'ọdụ oge adị m n'ụwa na nwa egwu kende ebighị nwanne m keneti nye bụ obodo ebighị nwanne m ịmalịa nye bụ nwanne m bụ nabiliti odogwu emia tobodo eze nwanne m ibe dị na chiwu arobi na agwụ m ịnọzikwa ya mkpọwa na-eju ogwe chụma jụọ ga chụma lụzie egwu ibe na-ebuteli m ibe ịnọzikwa ya ekumekwu ọkara obila gwa alụzi aja ma mmanwụ alụzi aja ebe enu m o meli nwoke ọ bụla ọ ga-ala ịmalịa dogwu arobi na agwụ alụzi ekumekwu una awole ọkara obi na akpụ alụzi aja tụrụ ka otulu mmeli na mmụọ ọba nwanne gbochiri osotu ma ogiri nwamba oke mmanwụ ibe dị na tuhu ọgalụ n'elu nwanne m maba kele ebighị nọzikwa ya keleti nwanne m ebole ebighị nọzikwa ya ayo moboro mori ka ọ mụrụ na mmanwụ igwe mmokolobịa igwe mmụasini Igwe boys enwa bụ nwanne m mmadụ ga-eji nwa kalụ osi anị nwanne sabụla obi nwanne m emi ata mmadụ nwanne m obere nwa wele obi elebanye na mgbe mmadụ kalụ osi anya nwego mmadụ nwa kalụ osi anị anyị ka anọgwe una anụgo ọ dịgo ka onye ala emo obodo anyị egwu osinachi unu egwu mmakwalụ marụ gbogbo ọ dịgo ka onye ala emu n'ụwa chukwu olisa kele m arọ obi na agwụ m ịnọzikwa ya ọrụ m na-ewula n'ụwa ndị na-etile egwu n'ebu ndị eze ọmụọgwụ ụmụnne m ndị mela ọgụ n'egwu ka a na-akpọ ụmụnne m nụ ndị be anyị na nne mmadụ emegolu m ibe kalụsịa mụ makwalịba ka m biro nunu anyị na-eliribe mara ụwale ka nna agwa na mbara ụmụnne m ni obodo bigo odogwu eni nye bụ aka mela ọgọ nwanne m o so na eze ọmọgọ nwanne m ndị a ji nwee bilili ewechuwa obili igwechuwa ji ebe n'ụwa akala ka onye dịbara ugbogbo mma na mbara ndị eze ọmọgọ ka nna akpụ ụmụnne m anụwa unu abụkọ ndị njem enu m ndị njem enu ena m wele mmadụ nwe kalụsịa ebe a dị una ụlịa chuike chụma nwa mmezo odogwu ebe obi nwanne eto nwa chụma mmezo odogwu zenda mma na m odogwu nwanne m wabali chugwu emụ nọ na mmanwụ m ni ibe dịkwa n'igbo kelelu m ebe anyị nwanne gị ebe anyị odogwu nwanne m agbalasi ebe a dị mmadụ ga-eji nwee bili tisọp ka mmadụ na-agbala DJ ọgwa mmadụ ga-eji ụkalụsị anị
mmadụ ga-eji nwe bilile n'ụwa ni ndị ọzọ mmụọ abakani ndị mere anya ọgụ na-egwu ekpili ndị nwere aba meluri nne tụọrọ nwanne m otu odoro nwanne m o so na ndị ọzọ mmụọ godogwu ndị mere anya ọgụ ọgwa na-egwu ekpili egwu aja ebienu Chibuzo nwoze kwa nwanne nwoze weji akara mmụọ bụ o so na ndị ọmụọgụ ụmụnne m ahụ na mgbe wego mmadụ nwee kala dobe ego nwanne m abụghị nwanne m abụọ eliwa nwa nwere obi nwee kala oche eliwa agwa agwụ eliwa kamela ọgụ bụ mmanwụ anya mara ogbe anyị ụmụobodo m na anyị nọ na egwu kendo obigo odogwu nwanne tana ma onye ya adịla mmadụ alụ ọgụ nwachi omela eze na ogolobịa rabụ ndị ilo laba na-eme na nkịtị anyị na-aga n'iru ọkwa ịma na okiri iru ka a na-abụ oke enweni unu abụghị ọnụ egwu ka anyị ji eme mmanwụ emana gbara n'elu ụmụnne m ndị ụmụọgọ ka m na-akpọ n'ụwa maka na menwego mmadụ nwee gala ozi ụnahụlịa udowe ego nwanne m ebe nwanne m nwa Pọl oyiyọrọ ọla me aka mela odogwu nwanne m nwanne Sọnde gbaga agba nwanne m Sọnde aka mela odogwu ekpela na-ekpeli ibe ọma ga-elu aka n'ụwa maka na onye male mbọ ga-anata ngozi mma na mbara ọkwa onye tara ahụ wogolie ụmụnne m ije n'ụwa ka anyị nọ n'ime nalụgo iwe nwere ike ọ na-eme eme anya mara echi ebuka nwanne m anyị abụ mmadụ tata n'ụwa echi anya ma mvoze ya n'ụwa ọ bụrụ na ọnwa abịago bulu na anyị bụ ndị dị ndụ n'elu ụwa ka anyị golibe enu anyị maka na ibe dị ndụ n'elu ụwa nwanne m nọ na-egoli enu ya igwe ụmụ okolobịa na-abụ igwe ụmụ ga-esoro aka mela ọgọdọ alụ nwanne m dowe ego ya belemese ebe ịga onye ha lele mmadụ alụ ọgụ nwanne m kpelemese nwanne m mgbọsị nwanne m arụ ọnụ mere ibe nwaanyị n'itili m mmanwụ enye ka m ji ngwa kweta iwe dị n'okolobịa nwanne m n'ogo na a na-ama aka emma na bara na anyị ya na ụrụ awụlịa ọkwụrụ mana ike ọgwụ na ọdịgọ ike ọgwụ adịgọ anyị na-apịa na ịkalịa ụrụ awụlịa ibe dị n'elu ụwa ebuga mma na mbara na mgbe lozoro nwanne m Alaji Orogwu Alaji nwanne m Alaji ebighị bụ mmanwụ Orogwu nwanne m ike na Asaba ranchi nwanne m ebe ọ dị eme mmanwụ Alaji Orogwu ya bụ nwe ebe anyị eze ọba ebe anya na mụ na anyị nọ n'egwu anyị mma na mgbara anyị na-ekpe ekpere na-aya oche anyị ka o gozie akara aka anyị n'elu ụwa Chukwu Olisa gozie na akara aka m mgbe m na-agba mbọ ala nwaya ochi m gozie na akara aka m n'elu ụwa Chukwu Olisa gozie na akara aka anyị ọkwa onye na-agba mbọ na ọ na-aya ochie n'elu ụwa nwanne m ka o gozie akara aka anyị mgbe anyị na-agba mbọ sambo nwanne m na anyị na-aya ochiwu ka o gozie akara aka anyị ka ibe ga-adịla anyị mgbe anyị na-agba mbọ na ibe ga-adịla anyị n'ụwa ibe ọma ga-adịla anyị ekpele na nsọ
Berabasa big one them two goes in and over no go the allo one lemu. Lawyer na bambo kachina goes in and no. Police no go goes in a galagine. Ever me bona bambo. Navana yoju. Police goes in a galagine. Only one big one lemu no. I am away man. Why Maraka one moyo, a little maralo one lamu. Kelelum one late in the loo. Dogu one lamu. Ikala sababuranti, about Azavia, about Azavia. Baila Bambona, Yoju, no one. I have one to you to Nabella. La bella nagadwa no ogologo luna risika kaina yo chiwukalaini anya kaina yo lisa wayana gbambo nya na yo chiwukelene no wanlam ka chuwunyege no ainya chuwode wana chuwugo je chuwode ayama chuwode ni Chua de one no, do ama. Onyaga gozi gini, na chuwu gidi no. Avonya ne duanya no. Avonya ne duanya na chuga dego. Enolia, choko de dalo one lemu. Obera one will love you lalo. Enolia. I am a chuode. Choose over one lemon, I am was over one lemon. Oya Lugu State in Oya, the Lam Mane Nugo. Abala Zobabi, get a logo, and only Macalaina Babona, Yochu, call the line a man. Where walk I let you long with Bono, one lamb told the one lemon. Mama told the Balloon. Told the one lemon, I logo one lamb. Macanobo do is Yakuno. Oh, yeah, well, and look at the chicken. And I come when I go out. I don't go. Told the one lemon, that logo one lemon. Alune no we no go. Mama no doesn't do this yakuno wa. O one do this yakuno one nemu. O doesn't do this yakuno. O one do this yakuno no one nemu. Una no go. O won do this yaku. O ye well do no one nemu. I say when you go to the M1 number. Orozen do be sia ko wanlam and do be sia kunu and one nemo to the dalunu ego ge ga boko one nemo makara na agutaro no no jebo yo ya adele madalog one son e boga gba tugu gozie lumi and do ge ga bogoro gondu ogoro gondu na risika tugu dodogu Emwana mbara na yana ka izo legwika ababela ni ka boku makana nyabe ego de balugbo ko jelu nu mbo ozo dalun fingerprint I'm on hits. Oh gosh.